m kwupu nke nkịta ịma na m ahụ emere mmadụ ebere mmewu ka m kwupu nke nkịta. Let it be on record. But before I say ife nchọrọ ikwu now, I will not also forget the fact that not very possible na Skibo na Speeddaring Ken Palace of Justice na stage this drama a stage. So it is 100% possible that na ha nwere ike ide stage a stage. We are not going to overrule that. It is possible na ha nwere ike ide stage a stage because it is difficult for you to see what is real now on social media. You got that? So it is 100% possible now on a stage because also very difficult to see what is real now on social media. But then, all on a stage, ana m ajụ ajụjụ ndị be anyị ọmakwa ife eji egwu maka na agwọ onye ala gwocha onye ala na ya gwọpụ ya ntam. There is no rumor, there is no any single thing whether staged or not ị nwere ike imecha ata ndị mmadụ wee ghalụ ọgụgụ na mmadụ 200 for that thing. Mmadụ 50 ya ekwetarịrị na ife agwa eziokwu. Ọsụkwa enyawo unu stage ọsụkwa enyawo unu chọkwa unu were ewe chesie clout. Mmadụ 50 ya ekwetarịrị na ife ahụ mere. Ọ ebe mmadụ 150 ka ị nwere ike ịfụ ndị ya ekweta emechazie ha chọpụta n'okwu asị ka ọwụ ha si oke. And another thing is that ọ bụrụ mmadụ niile nụrụ ife ahụ mgbe ọ na-afịọ ya anụ ka o si wee bi. Don't know if you are understanding what I'm saying. Ọha mmadụ niile nụrụ ife ahụ mgbe ọ na-afịọ ya anụzi ka o si wee bi. Mba nke ị na-eme best. The other one ya ejesi na wall abi. Best maka ife ahụ na-ekopụkabe ndị etirie. Ife ahụ na-ekopụkabe ndị etirie. You see? Good morning, bros. Happy Xmas, bros. I'm expecting my Xmas package, yo. Hey, unenweho share. You want to go? So, Owolo na Skibo has staged this thing, a stage with Ken Palace of Justice. Then, this is a bad something for them to catch cruise with. That is not something you should be catching cruise with. You want to go? If I believe he get you a cash cruise, you want to go? That thing do very bad. Nobody if do a cash cruise. Ogi mewelu mecha he end go up ni grow platform unveil kwa Ken Palace of Justice to people. But what of Akoka Hakoruni sing? Don't you know that there are people who will take it serious? Don't you know that there are people who will say yes, never waste yoku. The other go. But then let us assume that now never can just book that the thing just go away, chase a crowd, a ball now. If all na choka na Skibo me, na Skibo enwe time. Now, let us even talk about this time of a thing. Ken Palace of Justice, before me quote the maintenance this morning, was only eventually Ken. Now, some of the people who are following him blindly. You want to go? All na Skibo go no time. You don't need to doubt no time. Look at me. Etu am no kita, enwe couldn't time. Yet I draw them committed as Skibo and I'm doing. I am even failing to have time to do some of the personal things that concerns me. I am failing to bring out time to even do that because of commitment here and there. You want to go because of commitment here and there. Yesterday, we know well appointment in there yesterday. From the event of yesterday, what it shows is that now that appointment failed woefully. Yes, because you cannot tell me that I cannot go and attend to my boss who gave me an endorsement indirectly or directly, not even indirectly. He is my boss. Oh no, gam. So gam no around the way if need EJ attend. Oh no, business duty calls. I have to attend to it. So every other engagement that yesterday stand cancelled. The same thing with every other day. You want to go? So this is not the issue of Eastern Amadu Nemelu big boy. Unless now, but your madam did it to J Park. What did you say? Jepunu ogechi kagunu ogechi je dorawe. Ogechi ona boso kunuka. Ogechi ona boso kunuka. Ogechi gba no du ready.
na onwe ife ọhụrụ na ibu wee bịa n'ọdụ redi and Ogechi adịghị redi ịbịa bebe faụ etu ndị ọzọ si ebe. For example, Skibo mee kelafa ya arrest kịta, Skibo mee Palace of Justice arrest kịta, unu niile agbapụta tiwe mkpubere, mana JPAC mee Ogechi arrest tomorrow. I am very much sure that you will not hear it. Ogechi will not come to you to cry. Ogechi will not even want you to know they made the arrest. She will do everything possible from it. She will not ask for your sympathy. She will not need your help. She will not ask for your help. She will not cry for you to come and help her. That is the difference. We will not put mouth. Kerive Batalo, IG wait you on case speed darlington. Or one speed darlington kuri fo kuru maka kelafa ya Burna Boy may arrest nyana Burna Boy nowhere kadimba aya yeti okwu ifa ye mewolu aya na wash aya na aluzi olu as a referee aya na update the people on what is happening. Mana nke jọrọ njọ ọwụ na arrest kwaziri speed darlington itiwekwazie mkpu na na-eme intimidate you na-eme nke na oppress you na-eme this one ebe a ka ọ na-ajọ njọ. Ọ na-aka mma dimkpa na-eme ife a na-eme gidigba ịfụtara ebe mmadụ makwuji onye ọnwa na ya na ya etinwe ọkpọ unu tiwe ọkpọ ndị mmadụ anọ ọ na-agụrụ unu o nweziri ebe ọ yiri wee gbuo unu ọgụ. Mana nke a wee pụta ịma na o nweghị ife iche, ịma na o nwere ife iche. You know you are counting on people's sympathy to get through that situation. Ije na-achọ okwu. Let us assume now that na Skibo na Ken emeghe ife arrange. Let us assume that na Skibo na Ken enwere ife arrange. Ịghọtago Ken wee bịa kwuo this thing wee kwuo na ochi evidence. Skibo mee ya arrest kịta agwazie ya wepụta evidence ya okwu na ụka. Ịghọtago yes now and so what Shigbo onye dịka Chukwu mụnwa wezugo kịta o nwere ife mkwutere kịta ya abịa ime m arrest asị ga-emere m arrest. Nobody is immune to arrest. Anybody can be arrested. So if you know na mụnwa wezugo mejọrọ if you know na onye mejọrọ go and get the person arrested if that is the way you want to sort out your issue. Yes, that is it. So does it mean that JPAC should wait to arrest Madam Ogechi? And so what? Yes, of course. Has JPAC not said it? JPAC go now ya arrest Ogechi menga. So we will wait for them to get to that point. When they do it, we will see how it will end. You gotta go. Una others na eburu akụkọ ọzọ abata n'ebe a na-ekwu okwu. Ogechi fuo something say we not do ready. Oge ọwụ na gụpụrụ ebi not do ready. We will wait for her until she calls us for help. Until she calls you for help. Oh God, people, look, they are intimidating me. They are doing this. Oh God, okay, yes, Madam, if you go and see to it. But until then, if I we have seen this issue before, and we are about to witness it again if this is not properly handled. Oh, if any the cage and Skibo to agree for them to catch cruise with this kind of thing, they're not very bad. Or the very bad. No one will agree, you consent here. How will this kind of thing will catch a cruise? They're not very bad. It is very bad. Or even in a cage, or even in a cage, senior. Ọ na ọdụ ka ị nọkọta pụta echi niile kịta ikwuo na oge echi na JPAC arrange ife arrange epụta echi niile kịta ikwuo of course onye ọma na Galilee ekwuru ya yesterday now henceforth na-eme program except na idem something mma nọ ife ikwuru I can reply you mana ihe ịbịa ha ebe a chenok ịkọwa na I block you immediately because if I'm na-ekwu ya eme. Let us assume now that, for example, after a comment yesterday, this morning I watch this video. Skibo reply Onya. Remember now at first, I will not write off the fact that this may be staged because now once even the mother they stage, because no one will father move. And then that they make mmadụ steady na mmadụ na-ekwu ọnụ efu epụta ị na-ekwu ọnụ efu so that is why anyị base even na-ekwu now based on probability. It may be this, it may be this, so that auto no out wụrụ ife
ị marakwa na m kwuru ya etu a ọtọ nọ atụ ụdọ etu a ị marakwa na m kwuru etu a because o nwere ozi ife ndị be anyị eji ha kashi cruise ndị be anyị mechalụ prank and ife wụrụ ọnwụ mmadụ wee mee prank this girl a na-akpọ the Igbola girl and the Kilafa that guy ha mechalụ mee wedding ha mechalụ je mee wedding mee traditional marriage ebe a na-eshutu skiti ebe a na-echesi clout ebe a na-eme ka eme ife agbọghọ na-eme acting agbarawo no a real a true life story. They even at some point fake na the girl pass out no nwụrụ anwụ buru ejeti n'oxygen. All these things raise emotions ndị mmadụ. People are worried. People who genuinely love that girl are worried, not in panic, throw people into emotional stress for nothing. Ngo chọrọ ịda atụ onwe gị afụfụ. So o nwere ife ndị mmadụ adị iche eji were akashi cruise enwere ike kwuo na nna mmadụ nwụrụ anwụ enwere ike kwuo na ndị mmadụ nwụrụ anwụ enwere ike kwuo na accident kpochapụ family onye a ha ncha niile clout ka a na-chase. Everything is possible. So we are not going to look away that the fact that na Skibo na Ken nwere ike ọ bụrụ na ha na act but mụnwa wezugoro ekwukwa na ọwụ no acting ka ha na-eme. Then Skibo, I don't know what to say because believe me 1 million people gafetal this news about 300,000 aya nozi watch wazie ka ha fụ the end of it. Ụfọdụ n'ime ha ewe n'iwe gụọ iyi niile ha kpọrọ jewarụ. They will not even care to come back again to know the end of that show unu na-eme nke aga. Then no matter how people love you, no matter how much people love you, ị afụrịrị ndị ya ekweta na ife a na-ekwu maka unu imebie. Ị afụrịrị ndị ya ekweta na ife a na-ekwu maka agụ n'imelu ye. Yes. Ị afụrịrị ndị ya ekweta na ife a na-ekwu. This box dismantle over cotton ọkwa ya eluzu nkwa eputuo. Okay. You want to go? Ị afụrịrị ndị ya ekweta na ife a na-ekwu maka agụ n'imelu ye ntụ ọsọkwa okwu si wedo. Now out of those people ya ekweta na ife a na-ekwu maka agụ n'imelu ye nwelu ndị aya anọzi nwee time ịwọchizi to the end. Ịwọchizi for example Odogwu and Aisha today isheno mmadụ niile wọchizi to the end wee fụ no cruise no egwuregwu ka ha na-egwu ọma niile wọchiri to the end. Now, let me say the most important part of this program name. Whenever somebody gwaru Skibo, oga ni na enye mkpọtụ ebe Skibo na-ekwu that no forgive kwa Ken konwo that na this one. Let us assume that if any na Skibo na-ekwu not the real. Now somebody we je na comment section. Ebe ahụ wee je na-agwa Skibo, Mr. Man, you are making noise. Nka. If a lot of people na-ede. Now, those people na-ede, you are making noise. You are doing this. You are doing that. Ha ncha niile ewu ha ya emechakwa n'ikpeazụ. Mgbe Skibo ya carry out ife okwuru, there will be the people who will come back to Facebook and start crying. Yes, there will be the same people who will come back to Facebook and start crying. Na-ekpughasị ọ na-efe ọhụ na dọst ka ị gasara ya na a gasị ya n'oche o. They will be the same people who will come back and start crying. They will start raising alarm. They will start looking for sympathy. Showing the higher adoluti n'okwu na ụka dị ụlụfa. Okenọrọ inwe elu mmadụ wo asị na nkwudoro ụka ọgụ eziokwu mana o dependere na area ebe ị na-akwudoro onye ahụ. O nwere onye raised the issue of Ogechi now. Yes, you cannot say that one way or the other that we did not talk with Ogechi, but I will go to know na ya gwa Ogechi. What it means is that na mama na onweghị ife Ogechi nwere ike imebe echi niile in terms of that case. Kpọọ mụ ka m bịa tee ya ọnụ ọ ka m bịa nyere ya aka. Ọ gbatara onwe ya anya. But in the issue of Ken, in the case of Ken,
mụ na gị mana n'ọkwa akwa ka a ya ebelukwa bịa na Facebook belekwa akwa yọwakwa ndị mmadụ gwawakwa ndị mmadụ no intimidation no nkarị ọkụka ka a na-agba onye ahụ na onye nọchara na prison na Senegal ọ batakwa ebe a ndị Igbo gba weekend na onye ahụ pụtara mgbe ahụ emeluke na arrest pụta kwuru na-eti mkpu na-akpọ ndị ụka onye ahụ ekwuo n'okwu ọ na onye ahụ ekwuo n'okwu gwanụ na onye ahụ ekwuo n'okwu ka mmadụ ife o kwuru. Yes, onye ahụ pụtara mgbe ahụ na-eti mkpu mgbe ahụ ha fekiri arrest because ọdụ nke otee na ha chọrọ arrest ya ọdụ nke ha kpacha anya na-achọ this arrest reason kpatara ha ji wee na-achọ arrest ya nwa dịka amahụ ịghọtago. enweghị anything against Kelafa ya Ken, but what I'm saying is ọwụrụ ha nọdụ ready ọwụrụ ha nọkwadoro akwado maka okwu ọ na-achọ ịba n'ime ya na ọ bụrụ na this okwu do real by the way ọ bụrụ ha nọkwadoro akwado let him carry on. mana na ebe nsogbu ya anọkwado uwe onwe ka esi wee mee arrest ya echi niile abịa na Facebook tiwe mkpu yọba ayịyọ gwaba ndị mmadụ cry about intimidation ọ ya wụ intimidation maka ịkwadoro akwado. onye ahụ jee kuo iko beta jee kuo Mike Osekume, onye ahụ jee kuo Oriseleke Osigwe, jee kuo Etiabachi Mbas, onye ahụ kpọta San ịtọ kpọta San 5 ọ kpọta San 10 kpọta San 15. Yes, Peter Obi did it during the time emechara Anambra State election. ndị bụ ụba wee chọọ ka ha wolu magomago and the power ha nwere wee zugara Peter Obi okenye. Peter Obi kwụrụ ground here. He spent money, he spent time, he exhausted his contacts. Ọ chụgidoro ha kiti until ọ napụta ife ha na je. That is how to fight like a man. He did not come and start shouting on social media na ndị amanụkwọ na-eme ndeti otiwe mkpubere akwa. Nobody contributed money for him. He went through it alone. Gosi anyị victory. That is why today when you talk about Peter Obi ndị mmadụ asịrị yes na the man siri ike ịghọtago na the man kpọrọ akpọ. That is it. That is exactly what I'm talking about. Achọrọ m echi niile mmadụ apụta na Facebook sisere anya onye fọ ka nke hospitality nji wee mee biko ọ dị ebe a na-emetụ maka na like and love. Ọ bụrụ na share about this broadcast, share this broadcast because ife nke ya taa gbapụkwa gbaa na fonu m. So all this share about this video, metro maka na share button because share this video because mana ana m like drop video as nya drop other video ka ọ wụrụkwo na m kwuru ekwu maka oge ọ yesu ịghọtago. If it eventually turn out that this thing na-eme that na-eziokwu ka ọnwụ ka enu na gbaalụ m witness biko share nụ video na share this video ụnanya wee chi ya echi niile kịta kelee ebe jee paakị nọ ebe akwụ ka eji egosi na ifuru mmadụ n'anya ọ na ifuru Ken n'anya unless na inwelu information na ife awụ staged mana ọ bụrụ na inweghị information na ife awụ staged I think it will be the best time for you to call Ken back to order. Let him apologize to Skibo. Unless he will idea if I was staged. Man, all name and if I was staged. I think it's best for you to call Ken right now to apologize to Skibo before this thing agafa. Let him apologize to Skibo. Allegation on a Skibo. What the same allegation with Ken. Nke spidarity nyelu onya and just like onye kwuru okwu rightly said about Ogechi and the J Park. Yes, but I don't think that tomorrow Ogechi will come and start seeking for your sympathy.
Ogechi myself will not even want you to get involved. In fact, Ogechi myself, I have to yogo, say we be anyeri aka. So what it shows is that na nyanwa batara onwe ya anya. Ifo gosire we na nyanwa batara onwe ya anya. Na nyanwa do ready. Na nyanwa do ever ready to go through it. Mana Ken mụ na agụ ma anyị ma na nyanwa adịghị ready to go through this. Any arrest kpaka nkịta efukwa ndị ya amasịta n'ihu akwụkwọ na Ken jere nga na Senegal na ọ na-achọghị imeri ebere. Kelee ebe ị nọ kịta afụrụ m ebe Skibo na-ekwu okwu ndị mmadụ na-agọ iyi people na-agọ iyi kere iyi na-agọ kịta ọ nọ n'onwe ka aka si wee kpalụ Ken echi niile na ya apụta onwe ka aka si wee kpalụ Ken echi niile ị ga-apụta you go show face you no go show face n'ụnụ pụtakwa na Facebook kịta ụnụ abalakwa chọrọkwa onye ụnụ ya akpụ iyi but ịnọ mgbe ditin na-eme ị chọghị ịgbachido eji imụ na akpọba afa she bikos na mụ jeje amụọ mmanụ makịta jeje amụ moto mmadụ wee jide m na mụ je amụ moto mmadụ wee gbuo onye ahụ buru ife abụje Sambros eburu ebugbo na garaji Sambros rụọ moto ịghọtara ife dị iche kịta ngụ nwa jezi ime na mụ umelu ihe eburu ife mburu ịkwadoro etu si wee kwado ịmụkọ na onwere ndị kwadoro out of Igbo case they will not call you fada ayọ in fact ha nwee case ha like themselves ka ndị mmadụ get ya involved na case ha nwere ọ na ime ọ na-egwere ndị ha aka nkụ ha nwee case etu a fada ayọgụ to come and get involved in their case etu a ka o si wee dụ mana ifu ha ndị n'iyi awụ onwe ka okwu na ụka si wee bata itiri mkpu jebe na social media ka ife mere nke ahụ ọ ya esi ike okay ịghọtago so ibebe akwa ọwụrụ na o daa na nke gị ibebe akwa then you need to run away from trouble. You really need to run away from trouble. Ihe eme maka na mụ mere because ị mahụ ka nsi wee kwado o nwere onye ya wụọ pụọ ọkwụrụ ebe ọkwụ na-aba mba ịmaghị ife kala onye ahụ obi ọhazi ụbọchị ihe eji ime nkeru ajụwa ya ajụjụ sị na ọkwa Okeke medi something ụnụ na onwe ife unu kwuru yes ife anyị eji owe kwuokwu maka na anyị ma na Okeke gbatara onwe ya anya ngụnwe gbatara onwe ya anya we are talking about case a na-akpa ego kesi akpa onwe ndị kpacha nara ego kesi debe mụ na ya akpabụghị ego kesi so anyị ada avoid there na meander away from case the best way we can. The best way you can, you meander and avoid trouble. Or even choke and gwa. So only for Ken Palace of Justice n'anya jenu gbe na ezugosere na ọwụrụ na efe abụlọ cruise because I don't see how they will be catching cruise with this kind of thing. I have thought about it and say Skibo ona ya nụlụ ka abezie na Facebook kpọba ya okpontu because na cash cruise akpọchazi okpontu a ọmọkwụ na emecha akwụbe na ọkwa asị ka ọwụ na ọhọzi ndị niile nọ mgbe akpọrọ ife a ya anọzi mgbe anyị ekwu ya na ọ asị ka ọwụ ama nke ife a si eme yes ama m a lot of people na-ajụzi m oke ka ezi ka kesi oge echi na onye asị wee end yes ọ na those people kwa ha na watch na Facebook but ha nọrọzi followezie up hụ ma niile ya in fact onwe ndị ya awụ ha nọ ha ya ozugbo ha agọba Skibo hey na this guy na ha akpọrọ ya asị they will unfollow him immediately I heard that well onwe ndị ya anọ deti na ozugbo they will unfollow you immediately just like the way Don Jazzy unfollowed Very Dark Man immediately before he even gets to find out no a prank ka ọ na-eme ịghọtago that is no prank eziokwu. Did you see how he quickly unfollowed Vivian? Yeah? That is it. That is what I am talking about. But ndị mmadụ ahụ ama wolu na ife enweghị isi na-egwu egwu ife ọwụ na wolu na na-egwu egwu that is na ọwụrụ na-egwuregwu unu na-egwu because like I said on this one I doubt na nke a wee egwuregwu okay for this particular one I doubt no egwuregwu but emechakwa prove kwa na wrong unu prove kwa wrong I will still not be surprised because na onwerozi ife
ejiri egwu na Facebook. O nwere ife ejighị egwu na Facebook. Kpọọnụ jee paakị sịrị jee paakị na mụ sịrị ya ọ nọrụkwa ụkpọ na-enwela aṅụrị ya kpọọ enyi nwoke na foonu kọshọnụ enyi nwoke ya gwakwa enyi nwoke na mmiri ọkụ na-egbukwo mbe ya gwakwa enyi nwoke na mmiri ọkụ na-egbukwo mbe. Ịghọtago ọnwụ na inweghị ego ije kọt ọnwụ na inweghị ego ije kọt inwekwa ego iji eri nri dị iche na inwe ego eji eje kọt. Inwekwa ego iji eri nri dụkwa iche from inwe ego eji eje kọt ya sikwo n'ife ahụ ọ na-eme gbafere. I mean nke na ikwukwa na ịchọzi ịda agbasaga mana ife ahụkwa saga ka ọnwụ na isi na ịchọrọzi ịda agbasaga but this is saga on its own. Ịghọtago isi this is saga on its own and the saga karịrị saga ka ị na-agba kịta and onye ijere ịgba the saga wuo onye ịma na amamife mmekwu mgbalụ nke nka na-abịa kịta ka ọ ya wụ mgbe ọ ya esu ekwukwa amụ na m kwuru ya ekwu ọ gwaka nsi ekwu nke gboo osu ha kwa ekwukwa amụ na m kwuru ya ekwu ejekwa mmeke reference to video etu ahụ ịfụrụ nsi emekigasị reference to a lot of videos mmelu during the time ijele na-epost the videos ọkwa that same way ka m mesikwa jekwa make reference to video wee kwuo na m kwukwolu ya ekwu mgbe ọ na-eme that allegation do very weighty and all the more resources to sustain it. You should apologize to only both that allegation. Unless na emani zuru ka eme. Unless na emani ekwadola akwado. All na ekwadola akwado, I don't have any problem. After all, among this we kwado. You want to go? All na ekwadola akwado, I don't have any problem because among this we kwado. All na ekwadola debe gi ejiko the case. No problem. Hey, we will gladly wash. You want to go? We will gladly wash. Mana ife mmanwụ na ndị debela ahụ na ha fụrụ Ken n'anya because na ama na o nwere ndị fụrụ ya n'anya ndị ahụ na-ekwu na ha fụrụ Ken n'anya. This is the right time for you people to call him to order. Ya si ebe a pụọ onye eko n'ife a na ọwụrụ na ife a bụrụ egwu ka ha na-egwu olesi na egwuregwu ka ha na-egwu. Ịghọtago olesi na egwuregwu ka ha na-egwu. Then ọwụrụ na J-Park nwere idea na ife a bụrụ egwuregwu instead of nyanwe pụta mgbe anyị emeke na arrest tibe mkpu na-eti ya bịa mgbarụ nke after all mgbe Ken na-ekwu okwu Ken acknowledge ya no help ya assist ya you need to help him to the end. I help ya to the end wo amamife unu na-emede ejekpo onye a ka ọ bịa fish on na your skit anyị nwe ahụ ejezidu wee mee ife aha ya nọ he. Ịghọtago ife unu na-eje eme ikpo onye ikpo onye onye ọzọ n'ọdụ bizi ịha ya aka iwerubeghị ịmara ka bụ onye ọzọ dụ iwerubeghị iwu ịmara ka bụ onye ọzọ dụ mụ nwadụ ha bizi ọha ngwa agha na mudu bizi ọwụrụ na mụ kwuwara ọnụ ana m ekwuwa ọnụ enweghị m engagement iwerubeghị ịmara ka bụ onye ọzọ dụ mana aka na suspect na ife ahụ skit na ife ahụ just part of that skit. You want to go? I am suspecting na ife ahụ part of that skit but in case ọwụrụ na o mechaa ọwụrụ na ọhịa let it be on record that na ezugo kwuru ya ekwu mgbalụ ụnụ ya abịakarịchara Ken kịta ahụ igwe ya wepụ aka oge nke ogechi si na ọ dị equal to the task. Ịghọtago na ọ dị equal to the task and echi niile ọ ya kpọghụ ịmakwa onye ọwụ echi niile ọdụ ready ịkpọghụ gba bịa nyere ya aka ọdụ ready cry to you self. She won't even come to complain to you. That makes her own case different. If I na-ekwu ndị ahịa ahụghara na agbalụkpata social media bịa bebe akwa mana ifụkwa ebe ihe esi wee run away from that trouble, you will not run away from that trouble. Maybe no way with skit you Ken your skit na-aga kedu ife a na-agwado m ife your skit na-aga ọkwa dị ya ebe ife anyị nwe ahụ enwu dị views ahụ ị na-enwe anyị anọrọzie n'elu
skit imechali before ime nke ime 50,700 17,900 12,000 17,700 13,500 13,700 25,000 23,900 21,001 38,001 184,000 94,004 34,000 23,008 49,000 45,003 44,007 26,007 111,000 41,005 kiri force ị na-achọ 61,007 43,006 44,003 what else are you looking for? Look at 78 67 40 164 ị na-enwe views. So all these crews unu na-eji akacha amụrụ ife unu jiri ya emesa n'ego ụdị views ị na-enwe here ị na-enwe ezigbota views kiri ife ị ka na-achọrọ further engagement. All you need to do is just to start off from here move well onwe you ịghọtago maka ife o tekiri tu mmadụ anyị nwa haziri Facebook kọtụrụ engagement ya anyị haziri enwe reviews ncha ncha omego mmadụ ka mmadụ jee mere ife enweghị isi ịghọtago ife njekwu unu ọwụrụgodo na cruise ka unu na-akacha from ife na-elid unu into ide eme all these things unu na-eme just to get views. Enwe m ike ịghọta nwa ife nwere ike ide push unu into ide eme all these things unu na-eme nnọkọta kịta eje mkpu ije ụwa si ije ụwa nya bịa ka anyị arrange saga ka anyị gbaa saga ka anyị wee nwee views. Ọ nnọkọta kịta eje ngolo ofu onye si enya bịa ka mụ na ya kọwa ọnụ ka anyị wee nwee views. Why will I do that? Why will I do that? And most of you na-eme ife a unu bịa na arrange saga unu bịa na arrange something unu wu ndị na-enwe engagement. Unu ọkụkọ mana unu na-enwe engagement. Look at the kind of views ka unu na-enwe. But still n'elu views niile ahụ ị na-enwe upcoming content creators do ka anyị kana struggle to get views. We are pushing na-push on our own. Unu nwa ndị grow shakole grow na-enwezi engagement n'idiziri ipush wezi further from there. Unu ka na-achọ ofu ọjọbọ and ọjọbọ unu ka ya alụ ka unu wee ka na-enwe more views. That is what I don't understand. Ana m ekwu ebezon na ọ bụrụ na ife adụ real agbakwa nnọọ cruise views ka ị chọrọ iji enwe nweta. Ọ bụrụ na arrange ya arrange with Skibo ọkwa views ka ị chọkwara iji enwe na-enweta mana inwewe na views already. Inwego face inwego view in fact inwego face that na mmadụ kpogodu common care balance of justice na page people will like to come and hear ka ha mara ife care numekwanụ. So afọm reason unu ya eji na arrange gas nonsense unu na arrange anọkata onye ọwa sị na akwụkwọ na ade anọkata asị na nke ni ugbola gia anọkata asị na lot of lemon na onye nke anọkata ejikọnukọnụ ofu ife and a push wrong narrative out there. People are named with the wrong signal. You gotta go. People are named with the wrong signal about so many things. Because now I'm actually engagement I abalo. I'm actually engagement I abalo. A warrior. Na image in the man. A warrior image in the man. A warrior na a lot of stories in ado supposedly that unheard of. How can you wake up from nowhere? How can you wake up from nowhere? Or we don't Skibo you consent here to this nonsense. Then I don't know the kind of money on choosing at this Facebook. Ego no nacho na mobeloge ego Facebook I ebido regard the way as ego. I'm telling you. Mobile ego Facebook yeso ego because on a chocolate ego. Yes, ọ na-achọzi kịta ego ọgwụ ego ka ọwụzi amụrụ m ụdị ego unu na-achọ ife a unu na-atụzi so desperate n'ishu ego that you people don't even consider anything and unu pụta na-ekwu na ndị mmadụ bịa na-akashi feelings na unu agba ndị mmadụ na unu na-egwu ekwugo m sị na o nwere ụfọdụ vidio na-eme emecha eti disclaimer na ife eji eti disclaimer na ewu or ya somebody put an often if are acting or you have to see emotionally attached to that thing or never here for entertainment purpose. Man on no the real people will like to judge on that matter based on how they see things. Emotions, people will even hate other people because of that same content you name it. Then at the end of the day, when you say blame when they
je buru emotion ha niile tụkọwa ine. Ịghọtago? At the end of the day, unu ebidozie blame we ndị je buru emotion ha tụkọwa ine. Why no one can supposed to blame you, because the message you put out there is the message that people got. There is any disclaimer whatsoever, nothing. It just will make something goes in the matter. TMU, ụfọdụ n'ime unu will cry to Facebook, bịakwa ndị Facebook na oppression just because you want to trend. Ndị mmadụ na-emeghị ndụkịta asị na people do insensitive. Now people react based on alarming erase. Ese na ndị mmadụ anaka ashika cruise na feelings. Na ndị mmadụ anaka ashika feelings. While you people are making money, you will start mocking people again. Kwa ndị mmadụ iwu ndị mmadụ siri ime nni aja. Ndị content creators niile na-eme ife a. Look at during the time Ebonyi Son ha kpara nkata ha kpara maka Ebuka Obi. Ebonyi Son na-enwe views. All the content creators nọ na that WhatsApp group who content creators page ha bụ n'alụ. Onweghị any of them no below 70,000 followers. Yet they are still looking for something jọrọ njọ ha niile ka ya eme ka ha wee na-enwe more views and the more followers. What did you do mgbe ị ka nwere 0 followers? When you opened your page mgbe ị ka nwere 0 followers, what did you do for you to move from 1 to 10,000, from 10,000 to 20,000, 20,000 to 30,000, up to above 50,000? Then that will be when you will start thinking of any nonsense just for you to have views and for you to chase clout on Facebook. But what I know is that it is good for you to arrange something with somebody. Let it be something that people will see. They will either laugh over it or they will talk over it. Let it not be something where it spark up emotion in the mind. For example, there are some people who have zero tolerance to this thing in the Skibo. The moment they see it, they will hate Skibo. Whether not Skibo in consent here, they will hate him right away without anything. So I want to Skibo. You consent to it. It will not come out to cry. Yes, because no suppose to him udi follow ye jegwu. No suppose to him udi follow ye jegwu. Yes, ono ya amudi ife. Ono ye jegwu. Ohife ji agbana ntị ka eji agbana anya. Ohommu kwurie. Ohife ji agbana ntị ka eji agbana anya. Ịghọtago? Ohife eji agbana ntị ka a na-agbana anya. So my advice to Ken, you took the best decision by saying that you are going to stay away from Saga. If you are trying to go back to Saga again, then my brother, I don't know what to tell you. Your platform name of your page name of a page owner. My 4 million for somebody they 100 and something thousand views, 60 something thousand views. It is not easy. And in a melon when you fail on a gallow way. You got to go. I want no content. Man, the madana for he, the madana cohono. Or ya do go with if you name. Then, my brother, I don't know what else to tell you. Everybody was very happy when you declared that you are putting Saga. Now, seeing what you are doing again now, I don't know what you want all those people who were happy then. I don't know what you want them to be doing now. I want this thing in I want you to apologize. Apologize and walk away. You want to go? See that disclaimer this early. See that disclaimer this early. I want to stop on that kind of expensive joke. You want to go? Stop on I myself enjoy. I don't know about you. I'm an man I like is yesterday. Now I like it for job. The emails content or yaga, but keep doing it. Yes, I'm on these days. Emails content or yaga. That is why the mother shoes. If they go say people who this, the mother I like a job. The mother I like a banner corn. The mother I like a banner no. So I'm a no because of that. Kunu is their job. Kunu they need the mother they fire Hannah shop. But my brother, onye mewekwo makata anya before makeshi. My own advice for you is that ọ bụrụ na ife ihe na-eme no cruise ife ị na cash. Ọ bụrụ na ife ihe na-eme no cruise ka unu na cash. End it. Because ọ bụrụ something dị okay.
to be catching the kind of cruise unu ji ya catch. In my own understanding, you don't need that. With what you have passed through, that is not the kind of content you need now. Inwe gị afa nọ na Facebook nwa afa ife ị na-ediziri ide emewu mebeziri onwe gị ife ị na-emelu onwe gị ọgwụkwọ maka afa ka na-enwe gị afa ifuru ndị ji afa arụsef eme kọntentị videos ha na-enwe views o wee wuruzie ngụ nwanwụ ka na aha awụ run away from all those things. It doesn't or hey pay anywhere. It will or you make one mmadụ enwekwa bad impression about you. Just when people are almost accepting you back, the mother accept to go back. People are accept to go back. Enjoy what we feel make. Now mulamu over your distance. Nchokwa ka ebiakwa bubutakwa onwe ka afa ofia akwa again. I'm not going to say I like you. You want to go? I'm not going to say I like you. Controversy na adum mamana. All controversy do genuine and real. And a trade on that controversy genuine and real. Like Odia Aina Mataya Sehaneme, it is controversy or a controversial issue. But provided made the real, I don't have any problem. You want to go? I go go football. I white time. He said that me put that on na jukwalaju. You want to go? Hey, so this is my own advice to you. My own advice to you is what parking when no feketa before I come man. My own advice to you now is what parking when no feketa before I come man. When the mother ya baby and timpu intimidation. Mwa mputakwa ekwom na mo bia mgbalu nke early enough. Maka na ndị mmadụ ya emechisi ọnụ kịta na-eche mgbe ole jiri kịta ife ya ada anụ intimidation a na-intimidate ye. You want to go? Onye? Okay. So on this note, I think on this note, I think I will end this broadcast here. Share this video. Ko wanolo onumo ekwukoro nyekwuo maka mgbe mmadụ ya bịa na Facebook ebia kọnyanya ayapụtakwa again. Ịghọtago ayapụtakwa again ke na-enweghị ego iko kesi kịta unless na obu ego si Senegal abata na pretend line na onweghị ego mana as far as ndụ concern enweghị ego ole ken ji si Senegal abata uwe ego eji wee je kokesi. Ịghọtago ndị o jere iko kesi a wutewu ndị karịrị ya unless na stage a stage go to a stage, it is still not a good thing. A stage go to a stage, it is still not a good thing. If I don't job, nke do mma ebe aka mma kwụsị ya. Daalụ nụ.